Anthony Kevin na enye Chineke ekene n'isi Every Jidenna Oje Helen Ebniwe Eje Akachukwu Ekweọgwụ oge ugbu a ha na-eleta mgbe eji were mụọ ha wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na obibi ya n'isi ha. Helen Ebniwe na-enyekwa Chineke ekene n'isi nyanwa na onwe ya bede nke nyanwa danyere tata wee na-ayọkwa ngọzi Chineke n'isi Jidenna Oje eji Akachukwu Ekweọgwụ ka Chineke na-agọzi ha oge ugbu a ha na-elote mgbe eji were mụọ ha. Rose mmụọ na-enyekwa Chineke ekene n'isi Chinenye nwa Isiọma mmụọ onye na-eme mmemme mgbe eji were mụọ ya were na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya. Ezinụlọ Gamaka na-asịkwa happy birthday wee na-ayọkwa ka Chineke na-agọzi na-edu Helen Ebniwe onye na-edotakwa mgbe eji were mụọ ya tata. Na ngọzi Ehieze Okeke na-ayọ maka mkpụrụ obi Oliver Chukwumezie Ogo. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Tuto. Emma Obiora na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Papa Charles Obiora Senior, Christiana Obiora, Maria Obiora, Margaret Obiora na Cecilia Obiora. O si na Nneka Ụfọndụ na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Dominic Ụfọndụ, Augustine Ututo, Rita Ututo, Father Julius Ututo, Silas and Justina Okeke, and Frederick na Marcelena Ogudeba. Maxwell na Ngozi Ogoke na-ayọ maka mkpụrụ obi Adolphus Ogoke na Mary Ogoke. Ezinụlọ Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Ejike na Chidimma Ejike na Uchenna Ejike. Rose mmụọ na-ayọ maka mkpụrụ obi Edwin Ọkpalugo, Juliana mmụọ, Daniel mmụọ, Emeka mmụọ na Caroline Ume. Tony na Ijeọma Ezemonye na-ayọ maka mkpụrụ obi Joel Nwachukwu, Emeka Nwachukwu, Joy Ibezim na Anita Nwachukwu. Maureen Okereke na-ayọ maka mkpụrụ obi papa ya onye Igbo Igwe Ụzọ Igwe. Ọgụ ọrọ na ise o ji wee rapụ ụwa nke anụnwa na grandmother ya Udo Nwadibia. Ndị otu prayer line na-ayọ maka ndị niile nwụrụ na ezinụlọ ndị otu ha niile metụtara ha na ndị mkpụrụ obi ndị niile nọ na Pọgatrị. Ndị Legion nọ na St. Eugene na-ayọkọ maka mkpụrụ obi ndị otu ndị Legionaries niile bụ ndị nke nwụrụ anwụ. Boni Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Emilia Ọnụọra na-ayọ maka mkpụrụ obi Juliana Ụzọamaka Ọnụọra, Our Lady's Bread. Julius Ekomodi na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Julius Ekomodi, Victoria Ekomodi, Chuma Ekomodi, Emmanuel Enu Ekomodi na Michael
Mma Udoji na-arịọ maka mkpụrụ obi Caroline Udoji onye nke nwụrụ n'izu ụka anụnwa kwuru na gboo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maazị anyị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
ekwupụta ngwa Chineke dị ike niile.
biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye nye ọma niile si n'aka ya bịara anyị. Gị ka anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara odibo nweta aṅụrị zuru oke oge niile site na gị nweta anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na eze n'ịdịkọta otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ruo ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. N'oge ahụ, nnukwu nwa eze bụ Michael ga-ebilite. Ọ bụ ya na-eche ndị nke gị nche. Ahụhụ ga-adị mgbe ahụ ga-abụ ụdị nke anya na-ahụbeghị bụ kemgbe ụwa dị. N'oge ahụ, ndị nke a ga-anapụta bụ sọ ndị a chọpụtara ebe edere aha ha n'akwụkwọ ahụ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra na ntụ nke a ga-eteta n'ụra. Ụfọdụ ga-ebi ndụ ebighị ebi, ndị ọzọ ga-abụ ihe a na-asụ oyi na ihe nkọcha ruo mgbe ebighị ebi. Ma ndị nwere uche ga na-enwe ọcha ka mbara igwe. Ndị kpọpụtara ọtụtụ mmadụ n'ezi omume ga na-amụkesi ka kpakpando ruo mgbe ebighị ebi. Okwu ngosi abụ ọma na azịza ya. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Azịza: eguzobere m onye nwe anyị n'ihu m mgbe niile, ebe ọ bụ na ọ nọ n'aka nri. Ụkwụ siri m ike na azịza: obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, ahụ m sokwa nwee ume na obi iru ala,
n'ihi na ị gaghị ahapụ m n'ala mmụọ, ị gakwaghị ekwe ka onye kwere na gị ree ure azịra. Ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru oke n'ihu gị, tinyekwuoro ihe ọma juru gị n'aka nri ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'agba ochie, ndị nchụaja niile guzoro n'ọrụ ha kwa ụbọchị. Ha chụpụ otu aja ahụ na-enweghị ike ibupụ mmehie, ha chụghachikwa ya ọzọ. Ma n'aka nke Kristi, ọ chụrụ sọ otu aja maka mmehie, wee were ọnọdụ ya mgbe ebighị ebi n'aka nri Chineke. Ebe ahụ ka ọ na-eche ka ndị iro ya ghọrọ ya ihe mgbakwasị ụkwụ. O jiri sọ otu aja ahụ ọ chụrụ naanị otu mgbe nweta izu oke dị ebighị ebi maka ndị niile o doro nsọ. Ọ bụrụ na agbagharala mmehie dum, ọ pụtara na enwekwaghị ike ịchụ àjà eji ebupụ mmehie. Okwu nke Osekwu. Jesu gwara ụmụazụ ya, ma mgbe oge mkpagbu ahụ gasịrị, anyanwụ ga-agbanwe ghọọ ọchịchịrị, ọnwa agaghị enwekwa
nsọ. Kpakpando ga-esi n'igwe na-adasịsị, ike dị n'eluigwe ga-emetụ ụṅara. Mgbe ahụ ka a ga-ahụ Nwa nke mmadụ ka o si n'ebubo nke igwe were oke ike na ebube na-abịa. Na mgbe ahụ ọ ga-ezipụ ndị mmụọ ozi ya ka ha si n'akụkụ anọ nke ụwa kpọpụtara ya ndị ọ ghọtara aghọta, site n'ebe ala na mbara igwe bidoro ruo n'ebe ha kwụsịrị. Werenụ osisi fig mụta ihe. Mgbe ọbụla ngalaba ya malitere iwepụta ome dị nro, na-ebupụtakwa akwụkwọ ndụ, unu maara na ọkọchị dị nso. Otu ahụkwa, mgbe ọbụla unu hụrụ na ihe ndị a na-emezu, mara na Nwa nke mmadụ nọ nso, ọ bịarularị n'ọnụ ụzọ. N'ikwu eziokwu, ọgbọ dị taa agaghị agafe tupu ihe ndị a niile emezuo. Eluigwe na ụwa ga-agabiga, mana okwu m agaghị agafe ma ọlị. A sị kọwaa mgbe oge ahụ ga-abụ, mmadụ ọbụla enweghị ike ịkọta ya. Ndị mmụọ ọma bi n'igwe amaghị mgbe ọ ga-abụ. Nwa nke mmadụ n'onwe ya amaghị mgbe ọ ga-abụ. Sọ Chineke Nna ga-akọ mgbe ọ ga-abụ. Ozi ọma gosebrụwa. Amen. Not a good. Emma said in Mata. No be Omar Panake, said in Ma. Rono Koga. Maganemu Nigar and Mambobiari and Masor. Simra said in Ma, Obi Omar Panake and Ma. Rono Koga, or now, Padegum in Odiana, Macando Tabico. Amen. Ngota hinugwa papala n'ime mmụọ lee anya site ugbu a lee anya n'azụ lee ruo Sọnde gara aga o nwere ihe ị ga-echeta ihe ọma Chineke mere. Ọ bụrụ na o nwere ihe ị chetara ngwa si n'ala obi gị kelee ya. It's a moment of thanksgiving. Ịga department ebe a na-eweta thanksgiving n'eluigwe ọtụtụ mgbe o nwere envelope a na-ahụ. Achọrọ m ka envelope ju ebe ahụ maka na ndị bịara ụka na St. Eugene wepụtara obi ha ka ha kelee Chineke maka ihe ọma o mere ya. Ọ bụrụ na onwe ka ị na-echeta na ị na-anụ olu m n'ụtụtụ a, ọ pụtara na ịdị ndụ. Ị ga-ekele Chineke maka ya, maka na ndụ bụ isi. Onye nwere ndụ onye na-enwe akụ. Inwe ndụ ihe ndị ọzọ esotebe. Ọ bụrụ sị na ọ dịghị mma na ụbọchị a gara aga, nsogbu adịghị ebe ị nwere ndụ, olileanya dị. Mana ọ bụrụ na ị keleghị Chukwu maka ndụ nke o nyere gị, ọ pụtara na ị dịghị appreciative ka ndị makwa na ihe dị mma, maka na ndụ dị mma. Ihe ndị ọzọ bụ ihe eji enyere ndụ aka. Ekwela ka ihe ndị eji enyere ndụ aka mee gị ka ị chefuzie na ndụ dị mma. Kelee Chineke maka ndụ, maka na asị ekele onye akele ihe ndị ọzọ ọ gbọtazie. Mgbe welere m aka nri gaa elu, aka ha iji ekele Chineke. Achọrọ m ka ukwu anyị na-aga egwu na ka ị kọọ ya with a heart filled with thanksgiving. Obi dere ede n'ikele Chineke
jupụtara dịrị convince mara na n'ezie na ya chọrọ ikele Chineke. Ọ bụghị obi a na-enu aka ka o kelee Chineke, mana obi dịrịla convince na o kwesịrị ka m kelee Chukwu a. Thank you, Jesus. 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 Amen. Remember the end of time. Cheta ọgwụgwụ oge. Mgbe ị na-eri, mgbe ị na-aṅụ, cheta ọgwụgwụ oge. Mgbe ị na-achọ akụ, mgbe ị na-aṅụrị ọṅụ, always remember the end of time. Site n'akwụkwọ nsọ, ọ bụrụ na anyị na-agba akwụkwọ nsọ na-aga, anyị ga na-ahụ na a na-agwa anyị na ọ kwerela mgbe ihe niile ga-abịa na njedebe. Ndị Igbo na-atụ ilu si ihe ọbụla nwere mbido nwere gịnị? Tupu ahụ ọ dịkwa n'ebe ụwa na pụta ọ bụrụ na anyị na-ekwu gbasara ọgwụgwụ oge, a chọrọ ka anyị anya n'ụzọ abụọ. And ụzọ abụọ ahụ ị hụrụ njem ahụ na-aga bịara.
oge ya bụ ma ọ kwesịrị mgbe ihe niile ga-abịazi na njedebe. So anyị ekwu gbasara ọgwụgwụ oge, ọ dị ụzọ abụọ: ọgwụgwụ oge nke mụ na ọgwụgwụ oge nke ihe. Amen. Ọ bụrụ na anyị anya na akwụkwọ nsọ na ihe gbasara na akwụkwọ Noa, anyị ga-aghọta na ọ nwere mgbe e gbara ọgwụgwụ oge, mgbe Chineke kpebiri n'onwe ya ile ndị niile o kere ekpebie, mana ọ zọpụtara ndị hụrụ ya n'anya, ọ zọpụtara ndị jiri ya kpọrọ ihe, ọ zọpụtara ndị gere ya ntị, ya bụ Noa na ezinụlọ. Mana ọ bụrụ na anyị gụọ akwụkwọ ahụ, ọ ga-agwakwa anyị na Chineke dụrụ isi mgbe ya na Noa na-agba ọgbụgba ndụ na ya na-ejizi mmiri mebie ihe niile ekere eke ọzọ. Ajụjụ ala-ajụzi, ọ bụrụ na Chineke amaghị ji mmiri mebie ihe niile ekere eke ọzọ, mana anyị ma na ọgwụgwụ oge, kedu ezi oge ji emebi nke ugbu a? Achọghị m ka oge si ọgụ ihe oge ji emebi, maka na anyị kwesịrị ịdị na-eche anya echiche abụghị ụzọ Chineke ga-esi eme. Ekwesịrị ịdị na-eche anya echiche ma anyị dị nkwadobe mgbe ọ ya eme. Onye kwesịrị ịdị na-eche mụ na gị echiche. So do not think about how it's going to happen. We should be thinking about how to prepare that when it's going to happen. Onye kwesịrị ịdị na-eche mụ na gị echiche. Ọ bụrụ na ị na-eso ka nsogbu si eme ihe ya, ka nsogbu si akụ, ka nsogbu si eme mmemme ya, ị ga-ahụ na mgbe a gbapụrụ ụkwụ na Nọvemba, ihe mbụ anyị buru ụzọ mee November 1st bụ All Saints, November 2nd All Souls. O nwere ihe ndị ahụ na-echetara anyị. Ihe ọ na-echetara anyị bụ na o nwere ihe dị ka harvest a ga-eme na mgbochasị oge. Na o nwere ihe dị ka harvest a ga-eme na mgbochasị oge. Ọ bụ ihe mere na ihe ọgụgụ nke mbụ taa e wetara n'akwụkwọ onye amụma Daniel. Ọ sị na mgbe ahụ na ndị niile na-ehi ụra nke ọnwụ ga-ekuli. Those who are sleeping in the dust of the earth will awake. Some ọtụtụ ụfọdụ bụ ndị ga-aba n'ime ọṅụ ebighị ebi. Ndị nke ọzọ abụrụ ndị a ga-ama ikpe, ha abanye na nhụju anya. N'ozi ọma taa, Jizọs asị na mgbe ahụ na ọ ga-ezipụga ndị mmụọ ozi ya, ha ga chịkọtara ya ndị ahụ akara ndụ n'ihu, ndị ahụ aha ha dị n'akwụkwọ nke ndụ, that is harvest, chịkọtara ya ndị nke ya. Achọrọ m ịgwa anyị na ihe ọgụgụ ndị a abụghị ime ka ụjọ tụọ anyị, mana ọ bụ ka a na-akara anyị ka anyị na-ahụ, ka a na-echetara anyị ka anyị na-ahụ, maka na ndị Igbo na-atụ ilu sị nka dị na ntị. Onye aka mara ya anya, onye aka makwara n'ọnụ, asị izi na-adịghị aka ntị na ọ na-eso ozi emegide aka n'elu. So these are constant reminders. Ichetara anyị, maka na ọ bụrụ na adịghị echetara anyị, anyị nwere ike ịdị na-ebi ndụ anyị chefuo ihe ụwa dọga, ihe ego dọga, ihe moto dọga, na anyị alụmdi na nwunye dọga na nta n'ime. Anyị echefuo sị na ihe ndị a niile anyị hụga n'otu ụbọchị na ọ ga-abịa na njedebe. So mgbe ị na-eri, mgbe ị na-aṅụ, echefukwala ya, maka na ọ bụrụ na ndị a ọ bịa aka ntị ndị a na-atụ anyị, ọ bụrụ na anyị ji kpọrọ ihe, ọ ga-enyere anyị aka anyị enwe ike bie ndụ anyị dị ka ụmụ nke Chineke, bisie ya ọfụma. Ọ ga-enyere anyị aka ka anyị ghara ịhapụ asịmọdị na anyị ahapụ anyị ekwuru ozugbo. Ọ ga-enyere anyị aka ka anyị nwee ike mee ndụ anyị ji n'ụwa, nwa mpepe ndụ anyị ji were hazie ya ọfụma, mara ihe anyị ga-achọ n'ime ndụ anyị. Ọ ga-enyere anyị aka ka ihe ndị ahụ anyị chọrọ ime ka anyị eme ya ngwa ngwa. Ọ ga-enyere anyị aka ka anyị ghara iso na ndị ahụ ga-abụ ụmụ nwaanyị ndị a bịara ịga alụ di na nwunye mana eji ha ọkụ ha, mgbe ha bịaziri ka
bịa kwụsị aka n'ụzọ asị na amara m onye mbụ. Ọ bụ ihe Jizọs ji agwa anyị aka na ntị ya. Ọsọ ụmụ site na ihe ọgụgụ ndị akụkọ ka ọ sị anyị nwee uche. Be wise. Seek for wisdom. Ọ bụ ihe Jizọs na-agwa anyị. Ụmụ nwee uche. Be wise. Nwee na-akọ. Hazie ndụ gị nke ọma. Ndụ anyị na-ebi ugbu a, cheta na n'ezie ị kwesịrị ịhazi ya ahazi. Maka n'ezie na ihe ọbụla nke imere njọ dị ugbu a na-agbanyeghị ihe ọbụla ọ fọrọ ya bụ n'otu ụbọchị na ọ ga-abịa na mmerụ. Erekwele mkpụrụ obi gị maka ihe ndị a. Ejikwele ha emere chi. Ejikwele ha emere chi. Ejikwele ha emere chi. Ọ sị anyị nọ n'ihe maka ya. Maka na ọ bụ naanị ndị maara ihe, ọ sị only the wise will shine like bright star. Ma ọ bụ naanị ndị maara ihe, hazie onwe ha nke ọma, hụ ndị ga-amụta esi na mbọsị ahụ. Ị ga-eso n'ime ha. Ndị ga-amụta esi na mbọsị ọ bụ ndị maara ihe, kpatara ya ugbu a na-agaba na ntị ha eji ya kpọrọ ihe. Eleghị ihe ọ pụtara mmadụ ịma ihe. Ihe ọ pụtara mmadụ ịma ihe bụ na onye ahụ ga-eji Chineke n'okwu ya were kpọrọ ihe. Ọ bụ ịma ihe. Ihe ọ pụtara ịma ihe bụ na mmadụ ga-ebi ndụ n'ime ịhụnanya, hụ Chineke n'anya, hụ onwe gị n'anya, hụ mmadụ ibe gị n'anya, mee ihe ọ bụla ị chọrọ ime n'ime ịhụnanya, maka na ị maara without love you cannot go to heaven. Ọ bụrụ na ị dị ịhụnanya mee ka ị ma hụ Chineke anya, because Chineke bụ ịhụnanya. They are still vanity or vanity. And I can't compare that right now. So Jesus announced here, I am the high priest. Where all of us on the case whatever that's all time. Mahmoud Abamo, Jimmy, Mero, so what are you doing? Every day you are stepping up from your house. I don't care my mind. I need any was here. Now, you either Nandia or one Nandia. I want you to know. Maybe day step up from your house. Choices you are making that day. Now, community, Nandia Magazine, or Monday, or one, if you get Nandia Magazine, born that one. So the choice is yours. The choice is mine to make. When I check it, I'm in India. Who to what about that? Now, when you come, what you look at, oh, yeah, I was getting out of that. Oh, yeah. Lesiana, now I'm
onye na-ekwu okwu ahụ ihe bụ onye nwere ya kwụsị naanị gbarịa ukwu ngwa gbarịa ukwu ngwa na dọkịta n'ụfụ onye nwere ya gbachi n'azụ jụọ ajụjụ ngụ ọjachi otu ngụ ọjachi otu na Igbo ngụ nwere ike ịcha n'elu ịga mmiri ya wụla n'otu ị ga-ama na n'izu ụsa agara ya azụ ngụ ọjachi otu lekebe anya maka na ngwa ahụ mere nke ahụ pụtara ngwa dị achọ otu ọ bụ ihe mere ụsa nyere gbara the first time gbara the second time gbara ọ mara na nwere ngwa ọzọ ga-ahụ ebe ahụ ebe na ọhụrụ ya ya sị mba ihe mere nke ọ bụ ọnya maka na gịnị ndụ ejere aka n'otu nwa m lezi anya ọ bụ ihe niile butere butere ka ị ga-aga nke ịhụ maka na gịnị ndụ ejere acha n'otu ndụ dị
mekwara mgbanụ ka anyị ọnụ Chineke ka onye anyị amamihe ka anyị lezie anya n'ụwa wee mata na n'ezie ekwensu na-eji ọtụtụ ihe ndị na-eru n'enye n'anya wee na-etiri anyị ọnya ka anyị chefuo ọgwụgwụ oge ka anyị hụ maka amamihe a iji lezie anya na ndụ anyị na-ebi ụbọchị niile.
jigide onye nwe m Jizọs jigide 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 onye nwe m Jizọs jigide njọ ekpere ka anyị mmanụ ụjọ n'ụnya nke iwere ndị ụwa were nyebe isi ka anyị cheta na ọ bụ ebe ịnọ ka anyị na-abịa ka anyị cheta na ọ bụ gị nwa bụ ihe nketa anyị leziere anyị aka ka anyị nwa na mkpụrụosi ike iji bịa ndụ ọ ga-abụ na mgbe ikpeazụ anyị wee nwee ike keta gị dịka ndị nketa anyị na-arịọ gị ihe ndị site na Kristi onye nwa anyị. Hymn number 124. 1, 2, 4.
aja nna nke unu bụ ihe ga-asọpụrụ nna gị ike niile ịnara. Inwenụ, biko lekwasị anya na aja nke anyị na-ebunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ. Lord.
ga-eduru nye maka ụlọ.
lee nwa atụrụ nke Chukwu. Ndị nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a mụrụ n'oriri nke nwa atụrụ Chineke. Chetawane bili mirikoa kanamari Chukwu merire bili mmiri n'oge ya Chetakwana ihe ọnụma
Gị nwenụ, anyị eriela ahụ na ọbara Kristi nwa gị. Nyere anyị iwu ka anyị. Di nwenụ, anyị eriela ahụ na ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji onwe a na-arịọ ka isite n'emume nke a mụba ịhụnanya dị n'ime anyị site na Kristi dị nwenụ anyị. Tupu anyị na-aga n'ihu afọ m ọtụtụ n'ime anyị oge ndị kwaya kwere nke ahụ ọbara na melankoli ụmụ na-awọchị ndị kwaya ma ndị nke na-eme etu a ma ndị na-eme etu a ndị nke nọkwa na oche onye pụrụ na-eme etu a ka anyị kụpụrụ ha aka. Anyị nwere second collection ndị ushers anyị na-ayọ ka anyị kee envelope. Then when a second collection for human development, trying to break the cycle of poverty in our community. And they came below skater. When they had a whatever, he would envelope never. Ndị mkwadebe idesia ayakaleti kwea ndị ji nke ha naba ịgba mbọ hụ na iwetara ihe anyị na-etinye na mailbox fada ma iweta ya ụbọchị ụka tinye ya na collection basket. Ndị ushers na-eke envelopes keta ka ha na-aga n'iru ahịa abụọ na-aga ikusa nke arọ ọzọ nke a ga-eme n'ọnwa Jun. Anyị amaghị ọkụ ya. Ha kwadoro ihe niile n'oge na-arọ nke a. Flyer ya dị na bọọdụ ma họteelụ ebe ya nọ ma ụgbọelu nke ha sọjesi na airport ebe ọ ga-asọjesi na anyị ụgbọelu ya agba ụgbọelu were jee. Ihe niile dị na bọọdụ. Ilue iwere kamera gị seli ya na foto ewepụkwana flyer na bọọdụ. Anyị ma na ịgba tiketi n'oge airplane ọ na-adị chipa ka anyị ghara ichebe mgbe ikpeazụ mgbe o ruere. Họteelụ, everything, information niile ahụ dị na bọọdụ. Ikusa ebe a ga-eje bụ Houston, Texas n'ọnwa Jun n'arọ nke na-abịanụ. Ndị lectors unu ga-enwe nzukọ ndị niile bụ ndị lectors ndị ọkụ ndị ochie ụbọchị ụka ọzọ ma agbasa ụka. Onye ọbụla ọ bụrụ na ị kpọrọ onwe gị lector ụbọchị ụka ọzọ unu ga-enwe nzukọ. Ọ bụ ya ka a na-ama ọkụ ya kịta. Ọ bụrụ na a ga-abịaghị na nzukọ ahụ egopụzie onwe gị agbasa ụka ka a ga-eme na họl ka ọnụnụ ụka ebe a na họl ọ ga-abụ. Youth and young adult anyị na-elotekwa na unu nwekwara practice ukwe agbasa ndị youth and young adult unu echere unu niile nwere kwaya na ọdụ nke ụbọchị ụka ọzọ na ọ na-ekwu ukwe na ya ma oge ọbụla ụbọchị ụka ọzọ ọnụ nwa ya egosikwana nke onye ji wee nwee youthful voice, young adult voice ka unu nye anyị ya ka anyị fụ. Daalụ. Anyị ka nọkwa n'ọnwa Nọvemba oge anyị ji elote ndị metụtara anyị n'ụzọ dị iche iche rapụrụ ụwa nke a. Aka na-elote ha niile oge niile anyị aka n'ọka ebe a n'ụwa. Ndị Igbo amaka klaasị anyị na-amụ ọgwụ onye ọbụla nwere ike inye aka. Ndị mmadụ etu esi akụzi ihe, ndị mmadụ etu esi eme program Igbo, ịkụzi Igbo. Anyị na-ayọ ndị dị etu a ka ha nyere anyị aka
ndị dị etu a n'ebe a ka ha gbaa mbọ hụ Bọni Ezechukwu ma hụ nwa. Anyị letekwara nke a bụ last announcement ihe gbasara ụkọchukwu Major Onyema Godwin Okorie nke ga-eme 25 years anniversary celebration n'obodo ha na ọnwa Disemba 28. Amagọpụ ya ọtụtụ oge ndị ọbụla si ebe a aga ọ chọrọ ọ na-enye unu VIP treatment ga-wabata ihe weta afa dịka afọ onye na-afụ maka ya bụ Ben Amadi unu fụ ya ma ọfụkwa onye isi ndị nne unu nye ka o were nwee ike inye ka enye unu etu oyi si were de ka enye unu the VIP treatment ma ọ bụrụ na abịasịa. Ezinụlọ Ohuche na Omakụ sị ka anyị kenere ha mmadụ niile ndị nke gbapụtere ha oge Daniel Ohuche nke anyị na-anọbụ ebe a ma nwunye manụ anabazie Daniel wee rapụ na Naịjirịa akara ya ụka na dis Saturday dis Friday nke a gara aga ha wee na-ekene onye ọbụla n'ime anyị ndị kọmuniti anyị n'ụzọ dị iche iche anyị si wee gbatara ha ukwu enyemaka were kasie n'obi. Anyị wee na-ayọkwa n'elota fada anyị ebe obi na-azụ anyị ebe a n'iru unu driveway ya a na-ayọ ka onye ọ na-akwụsị paakị moto ebe ahụ maka ọ na-abịa eje ụnụ paakị tie onwe ihe mberede na ọ ya apụrọzi na mgbede nya paakị moto ebe ahụ mgbe ọ bụ na o ya apụ o nwere ka o ya esi wee pụ maka ọ dị ka ndị nne ha paakị moto ebe ahụ oge unu na-enwe nzukọ ebe a ndị nne ndị nna ndị young adult oge ọbụla onye paakị na rapụrụ ya driveway ya ọ bụ ihe ọzọ ka akọwara ụnụ ka anyị ghọta ya na ọ ihe ziri ezi. Anyị je paakị tie ebe ahụ o nwere ka onye isi kwụzi ncha o nwee ihe mberede si kọl otherwise o nwere ka o si apụ na be anyị na-achọ ka onye ọbụla bịa onye bata ya paakị ya ịpụbazie igbe apụta sọpụrụ na anyị na nsọpụrụ ahụ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Anyị nwere ndị ọkụ ndị tata bụ ụbọchị izi anyị na-akụ ụka ebe a. Enwere ka anyị kụpụrụ onwe anyị aka nụ. Anyị na-ekele onye ọbụla wee na-ekelekwe ndị nnukwu mee ndị nke bịara kele Chineke tụọ mma tata. N'ofu aka ahụ ka anyị na-ekele ụkọchukwu onye nke du anyị na maasị tata fada ụkọchukwu Marcelus Mbata ka anyị kụpụrụ ya aka. Daalụ. Thank you for the effort you put into the singing and the joy you created. Now, it is your mind about the possible. Thank you so much. And the drummers. Yes. Thank you so much for making it melodious worship. No, he who sings well, praise wise. So the song, singing and worshiping God with song is always a cherished attitude or approach. David went comprehended suddenly. David is a man after God's own heart.